highlifeng.com. N'ike ka oge bute n'enu wanu maka na afọ abalị mmadụ na-edu anya n'ụwa nke anọ n'ezie na obere nwa Chukwu gọziri agọzi Mr. Emmanuel Chibuike Damian ezi nwa Demenam obere nwa Chukwu gọziri agọzi gaba n'iru n'ụwa afọ gị iri maka na onye pụtara ife na ọ dezozi ezo n'ụwa nke anọ obele nwa ka mụlụ n'isu obi si nnu ọ bụ onye mụzili obele nwanụ Sir Damian Odemenam ezi nna na anyị kenele maka na nwa agụ na-eyi agụ n'elu ụwa nke anọ na ezi nne m mụrụ ezi nwa late Mrs. Slivalin Ijeoma Odemenam mana ọnwụ n'ala mmadụ okwu mana ụmụ ile loteghị ka Chukwu na-anabata mkpụrụ obi na ndokwa ebobele nwa si bi ụwanụ bụzi na duru oji mmadụ n'isu obisi n'isu local government area n'Imo steeti obele nwa toniteli wee jebe akwụkwọ nụ ọgwụba akwụkwọ wee gwụsịa nụ o wee jebezi ọlụ oyibo nụ olulu na Nnewi nụ wee bido gbaba agbanye nụ ọzọbaja wee zụsịa nụ ewedu obele nwa wee bute ike nụ osi Nnewi wepụzie nụ wee nabazie obodo oyibo nụ kedizie ebe o jezili bili nụ na Dakar, Senegal, the capital city of Senegal ebe a ka obele nwa jezili kwesịrị Chukwu wee gozie obele nwa nụ obele nwa wee bụrụ ọkasị akasị tata akwụba gwere n'onye ile osobe gwụnụ obele nwa gaba n'iru enekwa n'anya n'azụnụ Ugochukwu tụnyeli n'ọdị n'isi nụ Ifeọma ga-akpọ ya iru nụ maka na ịbụ galanye obi oche obele nwa Chikwi n'azụ Chibuike yi ike Chukwu ka ijejenu Chukwu jikwụlụ ya n'azụ n'obele nwa n'afọ yi na-edu yi nụ obele nwa n'iso bili
nwanyị kwa n'azụ nụ kenezieli m odozi akwụyinu lọlọ perpetua Nkechi Demian Odemenam nwanyị ọma gaba n'iru odozi akwụ capital exchange nu capital obele nwa biko obilinu onye isi obisi gaba n'iru nu odogwu onye ma ego yi kalila kalinu Chijoke na-ekene yinu obi ndị nyere aka dị na omegwe ka njọ mee yinu obele nwa gaba na Ugochukwu tụnyere n'ọdị n'isi nu kedu onye na-ekwu maka ya ọgaranya obi ọcha capital exchange obele nwa biko gaba n'iru n'isi obisi kisejenu dakasa na ịga ibi ebinu obele nwa gaba n'iru nu enekwa n'anya na jinu ma ya egekwa n'ifo nu na-ekwu nu ọgaranya obi ọcha capital exchange odogwu capital hotel capital restaurant capital hotel odogwu isi ego new capital bilinu onye isi obisi bilinu Chijioke na-ekwunyeli ọgaranya obi ọcha asị na-ejiri ugegbe kili mgbaka gbanaka maka na onye ji elule bụọ ọ ga-egbulu fanabụna na Chibuike Demian Ezimodemenam na ya ka anyị na-ekwu maka ya Chukwu gozilia n'ego nu Chukwu gozilia na nwanụ Chukwu ga-agozi ya na ndụ ogologo nu ọ mụtala ụmụ dị mmanụ nwunye atụla imenu ọmụọ nwa nke izizi nu ọ bụlụ ụmụ ejimanụ maka na nwa ugo na-eyi ugo n'ọsha Master Emmanuel Chukwuebuka Demian na Miss Emanuela Chinenye Demian highlifeng.com ụmụ Chibuike gabanụ n'iru nwunye tụọ ime nke ịbụanụ wee mụtanụ nwa mmali mmanụ kedizie fianụ uwenụ Miss Chinecherem Stella Brightney Ezimodemenam otu ime nke ịtọnụ mụtazie n'uju nwanụ Miracle Kela Odemenam ụmụazị gabanụ n'iru na nnụ na-abataghị ego maka na nwa ugo na-eyi ugo n'ọsha mkpa na ihe nwezinu Capital Exchange na Dakar, Senegal
agent na Arik Airline and Epis Airline na Dakar, Senegal na Nigeria agent kobo na Yanwe Capital Hotel and Suite and Capital Restaurant na Capital Nightclub Ifunwele na Dakar, Senegal kalela kale o wee batazie na Nigeria wee bazie akụ elisi obele nwa na ịga dịka echi ka na-echi adakọ n'igwe klọb ọ na-erikezi n'ụwa ọkwa memba na Nigerian Community na Dakar, memba Igbo Union na Dakar, patron Imo State Assembly, the Sul Local Government Union, the Sunjaba Progressive Union, ọkwa patron Kobo, Unique Club, ọkwa patron Fa, Confidence Committee of Friends na Dakar, Senegal, ya bụ Vice President. Nkwa amala obele nwa gabani rene kwana nyana ọnwa ya metisi maka niile nwa nwelenu ịna-enye n'ogbe ya aka ịna-azụ ndị mmadụ ndị nyere aka akarịla akarị wee kwube maka ihe happy birthday na 40 years na Chukwu gozili ya gozi ịdị 40 wee bata ego oyibo ndụ mmadụ ikwulu mmajinu ụwa ị ga-eji shiri n'ezi oyibo obele nwa bigo bili ọgaranya obi ọcha yesa Kenelia mentor High Chief Ifeanyi Uba, CEO Capital Oil and Gas, the distinguished Senator of Federal Republic of Nigeria, Capital Hotel na Dakar na yasim keneyi ka nkenezie nnukwu nwanne ya Chief Stephen Oscar Jaoja Agbarisu, the Great Chief Chijoke na-ekeneyi, the Senior Chief Maxwell Moyalu Obi afụlụ dịka ebilinu esi mmobi mụchala mụchanụ onye ọkịja achala ogidi nna ochie ebilinu ogidi odogwu onye ọkịja achala ogidi nna ochie n'anya ekene na-esenu Chief Ostino Ubabugo Ofe Baba F Money
na Dakar Senegal ofu nwa n'Ozobolo onye Ozobolo a na-akpọ His Royal Highness eze ọkpara udo of Isuobisi eze Edwin Olisakwe nnukwu eze Isuobisi ka nkenezi ndị okenye n'ụwa ndị mụrụ nwunye Chief Vincent Nwobi na Lolo Beta Nwobi ndị ọma si Achịna na Anambra steeti ejenu n'ezienụ His Royal Majesty eze Dr. Douglas Ọkpara Chukwu one of ụmụna Chijioke na-ekene unu Chibuike Demian obere nwa bilinu ọ sị m kene nwanne ya nwaanyị ada dị ọrụ mma obili Stella Odemena ada dị ọrụ mma nwanne Chibuike anyị keneli ka njenu ka mbịa n'ife anyị ga-agbanụ serika oge ọzọ anyị anọli ya na anyị nọ n'egwu ka anyị nọ obele nwa bilinu ọgaranya obi ọjọọ alụsị ego na Dakar Senegal capital exchange capital hotel capital night club ife nwere karịrị akarị ọkwa memba 40 hotel na Dakar Senegal n'ime obele nwa biko bilinu ị ga-adị ka echi isi ada agwagwo ọgaranya obi ọcha ọgaranya obi ọcha obele nwa bilinu highlifeng.com